nyai nkewe kanyi bole wa mmebi ewo ụfọdụ uche n'ụwa mmebi mgbe eluigwe gere wee kpudo anyị famali n'ụwa emebi asị asị ya bụ ụwa mmebi Chukwu kwuru n'akwụkwọ si ya na ya ka anyị nọ n'ime ya tata nwanne amasị nwanne ya ọ dị na akwụkwọ nsọ n'oge na-eru mgbe a na-eze eze megide ebe a na-eze ibe na nwanne amamasị nwanne ya na-aja dị imirikiti ụmụ agbọghọbịa na-achụkwa otu nwoke ọlụba ha ikwa mamasị ibe gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọ gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọ gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọ gịnị ka anyị nọ n'ime ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị mụ ọkụ ụwa mmebi ụwa mmebi ka anyị na-abụ ọkụ ụwa mmebi gịnị ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọgwụgwụ oge nwa nọ ọbịa ọkụ ụwa mmebi ọgwụgwụ ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ọgwụgwụ oge ka anyị na-abụ ọkụ ụwa mmebi ụwa mmebi ka anyị nọ n'ime ihe ọ dị n'akwụkwọ nsọ Chukwu kele n'ụwa bụ ihe n'oge na-abịa mgbe eluigwe a na-eze eluigwe n'ụwa ya ekumi megide ebe a na-eze ibe ikwu ama amasị ibe nwanne ma amasị nwanne ya nne ma amasị nwa nna ama amasị nwa ya na nwa ma amasị nnacha imirikiti ụmụ agbọbịa ya chọọ ka abajekwuru otu nwoke dị n'ụwa ka ọ nụbaba abata afọ nna o wee nọ n'aba na ndị imitation pastor ya akali imitation reverend fathers imitation prophet nabacha niile nabaja akali n'ụwa akali na ndị ji afa Jizọs achụ ego nabaya dị mmegbu baya dịzi imirikiti ọkọtọ eje kalịa tata na nya ka anyị na-afụ n'anya ọ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ọ na-abụ gịnị ka anyị na-afụ n'anya ọkụ ụwa mmebi ọ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi gịnị ka anyị na-afụ n'elu ụwa anyị nọ n'ime ihe ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi onye ya gwa m ibe anya m jere ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ọ gịnị ka anyị jere kwụba ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ọ bụ gịnị ka anyị na-afụ ọkụ ụwa mmebi ụmụ obodo m
nenene enu wanye nọtata ụmụnne m anya m abụ ntị ma nwanne na-edina nwanne ya nne n'ụwa ma mụọrọ ya nwa nna na-edina nwa ebe nwa na-edina nne n'ụwa dị ụlọ ọjọbụsi ya nwanne mmadụ nwanne fụ nwanne ya ọ dị nye ka ọ bụrụ ekwesu ọ bụrụ na nnapụ nwa nne n'ụwa ọ dị nye anya bụrụ ekwesu nne bụ nwa ọ dị nye ka anya bụrụ vampaya nwanne wee onye nwanne ya ka ọ na-aga n'iru ọ dị nye ka anya bụrụ ekwesu ọ bụrụ ụwa mmebi anya m abụọ m ife ụwa m wee nwanne bata ego oyibo nne n'ụwa ọ dị nya bụ wee zugoro ihe ọbala ego n'oge ike nyeli nwanne ya aka ọ dị nya ka ọ bụrụ ekwensu mgbabalị ile na-esi dịzi n'ụlọ ụka ọtọtọ anụmụ mgbe m gwara nna m ebe na-ebe ekwuru anyị fụnanya ejeli m Nnewi ka m jebata ibe anyị eji wee gwa nna m mbata nụ ka refren fada chimụbụ chikwe ekwu okwu ọ bụ maka gịnị obere egwu Chineke ọgbanye gaba n'elu mmiri maka iyi na na-etigwu ezigbo aka la ụgba m ka na-eme refre fada obodo aka la ụwa ike na-eme ilu enu n'ụka yi ebe ị na-ebele ise ọ bụ n'ise dị na-ejeli Chukwu ezi ọfụma mmadụ ejela ya onyinye macha kekwụlọ ọnụ ọmụ anasịala ya mma ana m eti egwu ndị ụka chọọ ka m tibe nya bụ egwu na nkịtị ndị isi egwu nne n'ụwa gbala ka na wee na ọtọpụtọ bọsịa na agwa nna m refren fada chimugbu Chikweli nwazelu m ọjụ nwegwu ka ọnwada refren fada chimegwu egwu Chukwu maka gịnị nna m jụrụ ajụ na mama gbaziri egedege na ụgbọ abalị nlele ọ bụrụ na mama akwụọ m ụgwọ nene ụwa m agbasie m ike maka na egwu ọlụ m anya m emetala ka mụ na nkịtị refren fada na-ekwu okwu Chukwu ọ sị na nna m bụ onye egwu na o ji egwu ọ na-etinye n'ụwa enye Chukwu ekele mana nna m nwasịsịala egwu ma nye titele ka ọ bụ na afọ chacha nna m dara ụbịam n'egwu maka gịnị ọ na-eje na-ezili ndị mmadụ egwu otiti ya ọgbala aka na afọ wee nata ndị obodo akụbalị ya aka ụlọ azụ ndị ọra na ndị iro n'enu ụwa esu onye imi ọgwanye ka refren fada chọrọ ka mụ bụ Chikweli bido gba nsị n'ọba asị egwu dịbe we na nya ka mụ ya eji gba moto ya ka mụ ya eji lụ nwanya ya ka mụ ya eji lụ ụlọ ya ka mụ ya eji wee zụ ụmụ mmụtali ada ebile egwu a nwa na nkịtị refren ịma na-ekele ọrụ ekele Chukwu kesịrị nne n'ụwa wesị gị jee toreta bụ ụmụ atụrụ ya gwababogwu Chukwu kụzi beliva nkụzi ka okwukwe ana m ajụ gị refren fada iji Chikwelu nwazelu m wee kwuo okwu Chukwu ọ bụ ya bụ nkụzi nke okwukwe ịya kụzile ndị ụka mana Chukwu bara ya kụzibelu ndị kenye ibe edeli na akwụkwọ nsọ erebu ibi ya kụzi
kewe kwube Chikwele were Chikwele kwube okwu Chukwu kwuru gaba n'ọbụ ego m n'efe fada lamụ ka mbelaka n'ụwa m izi na ọ bụrụ na mejirọ egwu na-eti webe Chukwu na mejirọ ya kpọkụ Chukwu enwe mụ na-akpọ n'egwu ma eze ndị eze Olise kele ụwa nwoke ogeriga nye ogodo na mkpụrana ana m ajụ yi egwu enwe na-eti ọ bụ ekwesị ka chi ya eto ka njọ yi izi na ọ bụrụ na mesirọlọ ndị egede egwu mụ na-eti na ma metitara ka ọ bụ ntitego nọ ya na nkịtị nsị yi God forbid back to sender egwu dị ibe nwanye eje obodo ndị ọcha egwu dị ibe nwe ka mmejikwa moto lụọ ụlọ nụọ nwanyị mụta nwa welegwu dị ibe nwezuwo Abamma onye bụ Chokoye Abamma recording studio n'ọka ọ na-abụ ntụ ka mụ na-atụ egwu ụwa m ọ gịnị ka anyị na-abụ ọ bụ gịnị ka anyị na-abụ n'anya ọ bụ gịnị ka anyị na-abụ ọ gịnị ka anyị na-abụ special manwụ na kundilo na ọ bụ Chukwu zitere ya n'elu ụwa ka onye ụba ndị ilo anya kedu mgbe nwanyị na-ekwuwe kedu mgbe nwanyị na-ekwuwe kedu mgbe nwanyị na-ekwu kedu mgbe nwanyị na-ekwuwe onye mmanwụ ka anyị na-ekwu alụsị ayala na Nnamdi bụ mmanwụ Chukwu zideli onye ụba ndị ile anya ọ na-apịa ọ na-anyụ ndị ile anya na nne bụ ịsale n'aka na bụ onye n'ụwa agaghalị kedu ndị ọ na-achọkwu kedu ndị bụ ndị ilo nwa alụsị ajaja na Nnamdi na-achọ ị na-ezori ma ahụ ndị ilo n'elu ụwa pụtara agaghalị ị na-agwọ ọgwụ imegide mmadụ ya bụ mmanwụ chịtara esoghị ị na-egwu ibe mmadụ ibe yi mmanwụ ndị ilo ya anyụ ya anya nyachi ọgba na jelija ị na-akpọ ajọ nkata megide mmadụ ibe yi na-ekwe mmanwụ aya
na nyachi tale na kane nuwa apagale inobu chili madi beyi ebo yezi weri joni abo awu ni lewa na soyi na zuwe iweru ni ne mene nuwa obuli bedito awu ni lo ya beyi obulayi ni yebe akwawo ayaya otelu si bonine alusi tete lusi nana ifo mbumu kana ogo eze alusi nanibo bulubulu yana umu ogwe nyenduwo bafunanya alusi yaya nana umuzi juguziteli nenuwa kolitalikwe kujwenyaka konyuba ndilanya kedi mawani neku alusi yaya nanando kedi mawani neku alusi yaya nanando ona mawuka juguziteli alusi yaya nanando kedi muzi juguziteli alusi yaya nanando nama ejigu bilimu nadamu na luwe awanyaka ndilo mmadu jidalia mbebe gini gamu melilo kediba mu melilo nasi maji achulu jiwelu nanu dima onye na-aga n'iru n'elu ụwa ka na-ekwu maka ya ọ bụ na ịdagara n'iru a na-ejekwu ekwu maka ya ya bụ ndị afịlị isikwa n'ike unu edegwo na mba ndị afịlị fili n'ogebe ibe bụ nnụnụ sitali ọbụlego m weli nye bụ ibu nnụ sitali jee n'ebe egwu kọlụ ụra na-ede vanụlụ na ndụ ngozie mkpalụ nye bụ ibu nnukọli ọbụlegwu wee mbụba anya bịa ndị mmadụ azụba ibugo na selibe ego ibugo na silibu ego onye buchi okoye abamma ya nwe abamma recording studio n'Ọka mmanwụ yaya na nando kedi mmanwụ anyị na-ekwu alusi yaya nanando kedi mmanwụ anyị na-ekwu alusi yaya nanando one mmanwụ ka anyị na-ekwu alusi yaya nanando ọ na-abịa alusi yaya nanando eko Magumu Kanja zuze ndoma Nime meli mumma Kanja zuze ndoma Nime meli mumma nebu Nisi nemu yaga niru Nafane meifedima Onende
ndị ka anyị jeli gbagburu na mba na Chief Charles Chukwura, Chairman Director, Featured Android Accessories, Featured Memory Gas Station, Nalaba International, Nwachukura. Ọgbọ̀gídé tó láti kóòkù pàtó na mẹ́ni. Kàndí lọ wá bọ́ọ̀lù sọ́bọ́. Onye gba bẹ́ẹ̀ ọ̀pálíkọ̀kọ̀ wẹ̀nàbá. Oge nwa Nwachukwu. Sọ́wà. Ọ sị mụ kelele ihe. Ezi nwanne ya. Ekwunife Chukwura, Chief Executive Officer, GLC World Manufacturing Dealer, GLC Phone, New York, Convention. Ekwunife Nyekene Oke Nwachukura Ekene o Kenebe na mundume Don Nadi Obele Nwachukwu gọzila gọzi Ezi nwanne kem onye ọcha Nkekenyi na Chief enyi ọsọ Chief Executive Director Donadi Memory Card and Flash Nakwa Power Bank Station Odegu na Computer Village Ikeja ke na Chwegoyi Obele nwa Faith Oga delete mwa Kenali mabu neme mwako talukwe Oso oji Dibia Nagi na wako nanya Odebu Nendega village na neni Na nota Baba na tule dibia Wababu Lobu ying Dikwali mabu Nkweli Nina wo Odebu Ebe kenyi na me Mama na wabuja. Kedebe mwani meje Mama na wabuja. Onobodo kenyi jelibi Mama na wabuja. Ebe kenyi na me Mama na wabuja. Kajani zude Oge mmanwu Ugochukwu mweze bilo Alaji nwaka nwa Weli ni megwu Alaji wakama. Weli ni megwu we Alaji wakama. Nobati yodo Alaji wakama. Shema narego Yuje mwewelugo Blocking the brain Abuja Yuje mwewelugo Blocking the brain na neni Yuje mwewelugo Transport Yuje mwewelugo Simeso No yedeniyo Nga asela sisi gogo Ugojugu Mwangu ndilo ya nyocha ndilo ya nya Ezigbo di oge echi nwanyị ọma ekele
chida kamuja zuze nwanyoma ebe ni bula ke nwanyoma ogulu ke nwanyoma enene bu kwelu yebi adani chida bibi chiwe nwabu we onyeji nwanyị chida we manu na neni adana buwezi nwanyị chida res torrezi nwanyị chida restaurant neni go welizo n'ọdụnya ị na-agwazu chọba nwanyị chida ka ọ bịa ị na-agba nkwụ chọba nwanyị chida ka ọ bịa ị na-agba akwụkwọ chọba nwanyị chida ka ọ bịa ị na-egwupụta nwa chọba nwanyị chida ka ọ bịa ọ na-esi n'ọrụ ezo chọba nwanyị chida ka ọ bịa abịa ọkịka ya na-esezi n'elu ụwa nke anyị nọ mana ụfọdụ ndị mmadụ chefuru na ọ bụ Chukwu na-enye ọkịka onye o nyere ka o golibe onyego Onyebuchi Okoye Abamma Recording Studio n'Ọka ọgbọnyago ji wekalịsịa ma mmadụ elu na-alịa ile na ọ bụ chi ifu nwanne ka ọ na-aga n'iru golielu Olise maka na chi na-enye ọkịka enwezi na ntachi anya maọbụ nwebe kwụlụ na anya ukwu ebe nwanne ị na-akalịsị mbọsị Chukwu kele mmadụ ka o kele ife onye ya bụ mbọsị Chukwu kele akụ oyibo ka o kunyere ya mmiri o wee ligo n'elu mmiri ụgbana ji sarụ ugo ji wee saa ụkwụ ọbara ugo n'ife ụmụnne m ogini na-esokwu ọ bụ gịnị ise na ọgụ na mgba ọkịka na-esokwu agụleli n'ụmụle ọkịka na-esokwu ọ bụ gịnị ise na ọgụ na mgba ọkịka na-esokwu ndị dibi na ndị Chukwu babụnyere onwebe m ọgịnị ise na ọgụ na mgba ọkịka na-esokwu ọkịka nyepụ anya ukwu na ndụ ọkịka na-esokwu ọkịka nyabutela ọgwelu elu ọkịka na-esokwu ọkịka nyepụ anya ukwu na egburu ọkịka na-esokwu ọkịka bụ njọnụ ọkịka na-esokwu ibe onye mụ na ọ bụ nne n'ụwa nne m akala ya na ọ bụ maka ili ọkịka ndị keke na-afe efe na-azọ n'ọkịka ndị ọkada na-azọkwu ọkịka nụ ndị taxi drivers na-azọkwu n'ọkịka ndị ọrụ oyibo na-azọ n'ọkịka nụ ndị ọrụ aka n'elu ụwa na-azọkwu n'ọkịka ndị na-agba bọọlụ ọ na-azọ ọkịka onye ya aka ihe ana m ekwuzi maka ndị na-eti egwu ime anyị yo ọkịka ji ozugbo oke
ndị na-eme ife onyonyo ife egwuregwu ebe agwa ka ọkịka nọrọdọrọ ọdịke bụ bọnachi kwelu nwanzelu na-egwu obere egwu chukwu nyere mụ ọgwa nye ka ndị mmadụ na-azọ ị na-azọ ọkịka ọ bụ chukwu na-enye onye liko obodo ibe enwela mgbachi anya inugo ekwe mmadụ ụkọtụma ojezi ewepụ ndị mmadụ aghala enyezi nya polisi ojele mmadụ ole ka njụwa ọkịka bụ anya ụfụ onye bọlịbọ yi na-enu ụwa ọgbọnyasị na ọbụzi ọga agara bụzizi wee gwọba n'otu na ajụọ ka njụwa ọkịka na-egbu mmadụ ọkịka bụ onweluwelu chimekwu na ọkịka bụ ọ bụ gịnị ise n'ọdụ na mgba ọkịka na-ese okwu ọ bụ gịnị ise n'ọdụ na mgba ọkịka na-ese okwu ọ bụ gịnị ka anyị na-azọ ibe nwe ọkịka na-ese okwu obodo gịnị ka anyị na-azọ ọkịka na-ese okwu ịbatazie n'ezinụlọ na ụmụnna niile ịbatazie n'obodo chanụ ọkịka na-ese okwu ọkịka ka onye ọbụla na-azọsinụ ọkịka na-ese okwu n'ozo n'ọbụ chukwu na-enye ọkịka ọkịka na-ese okwu aga m eje n'ugwu n'egwu m ka nje lode ndị egwu anyị ọkịka jiri gbuwe ali nwechukwu mana abụọ ọkịka dị n'egwu yọna kapị mụ dị bakata kapị ọkịka dị n'egwu ya ọna ife enyi nwe ife abụchi ọkịka dị n'egwu ya ọna 7-7 nwee n'ugwu ọkịka dị n'egwu ya ọna 11-11 n'ụma mba ukwu ọkịka dị n'egwu ya ọna brọda Mike Ọkpala onye dizela egwu ka lalụchi ka Ọkpala ọkịka dị n'egwu n'ụlọ ya nụ Evangelist Obi Igwe ọkịka dị n'egwu n'ụlọ ya nụ show promoter n'Imo ọkịka dị n'egwu ya ọna Eddie Obinna n'Imo ọkịka bụrụ ya n'uwe okolo ọgbọ ọkịka bụrụ na ọkịka nọ ibe dị njọ Sunday Nwakalite Oliver Dikokwe ọkịka dị n'egwu ya ọna Chief Osita Stephen Nwasadebe ọkịka dị n'egwu keduzi maka na-ese gị mụ Peter mụọbụ ụgbọnụ ọzọemena nsogbu anabago ọkịka bụyọna ọzọemena ananụ akụ nwata ya mere ozemena tikata egwu ruo ọbụ eji akọ si na na-agharịba asụ n'egwu na-egbu mmadụ ọzọemena nwesogbe emesịa manye mere ọrụ na abọ na ntọ ọzọemena sugbe jikwụọ ọnwụ wee bugwole zakọ ibugo osisi ejibe ezuru ezu ya na ọ bụ gịnị eju na mkpụrụ ọbụlụ mkpụrụ nkoyi eju na mkpụrụ
ulu koliko ya we naba abu gini se lọ́dọ̀ na mmanụ ọkịka na-esokwu abu gini se lọ́dọ̀ na mmanụ ọkịka na-esokwu abu gini butela nwelu ọkịka na-esokwu abu gini ya ọkịka na-esokwu gini butela kwolo na anya ụfụnụ ọkịka na-esokwu abu gini se lọ́dọ̀ na mba ọkịka na-esokwu ịgba ụmụnne m ayọ mejọ nne n'ụwa nye n'ime ya ka mbụla ọzọm banyatanụ maka gịnị onye gbasara bịa jela fiyele ka ndị zụta ụmụnne m ndị Chukwu nyere ọtịta nne n'ụwa bakalịsịa mmadụ ememere obibi ụjọ o nwere ihe ndị Igbo ya emefe emenụ Malaysia ka m na-ana nruo Malaysia ka m banye mekwala n'ọkpọ na Malaysia ka ndị zụta ndị Chukwu nyere ọkịka Chief Valentine Kelechi Onwebunam Ezo Mogo Chairman of Kepong na Malaysia aka na-enye ụmụ Afrịka akwụkwọ na Malaysia na nyewe New World African Restaurant na Malay Chief Valentine Kelechi Onwebunam Ezo Mogo oke mmanwụ Chairman of Kepong na Malaysia aka na-enye ụmụ Afrịka akwụkwọ nwa m na mma m na-eyele m akwụkwọ obodo oyibo ka m bịaba Malaysia wetelu ụmụ Igbo egwuo na Kuala Lumpur na Malaysia ọ bụ gị nwe New World African Restaurant na Malaysia nwa m Valentine Kelechi Onwebunam ka dibule kene Chief Jidofo Elinyi Umuluwe n'Enugu steeti ka o si eje Ifunye ga-abụ wat na Malaysia odegwu na-enyelu ndị ogbenye aka n'ụwa niile oke mmanwụ bịa nyere m ụgbọ ogbenye aka ka m bụrụ ọgaranya ego n'eluigwe ndị ọhịa ma Chief Jidofo Ezinwelunyi Umulumgbe n'Enugu steeti ka o si eje ife onye ga-abụ nwa na Malaysia odegwu na-enyelu ụmụ ogbenye aka nne n'ụwa gburugburu ekene nwa m ga-enyere m ụmụ nwa ogbenye aka odegwu gịnị se n'ọdụ na mma ọkịka na-esokwu ọ bụ gịnị se n'ọdụ na mma ọkịka na-esokwu ọ bụ gịnị wetara onwelu welu ọkịka na-esokwu ọ bụ gịnị se n'ọdụ na mma ọkịka na-esokwu Abia
ọkịka ya na-esezi n'elu ụwa nke anyị nọ mana ụfọdụ ndị mmadụ chefuru na ọ bụ Chukwu na-enye ọkịka onye o nyere ka o golibe onyego Onyebuchi Okoye Abamma Recording Studio n'Ọka ọgbọnyago ji wekalịsịa ma mmadụ elu na lia ile na ọ bụ chi ifu nwanne ka ọ na-aga n'iru gorielu Olise maka na chi na-enye ọkịka enwezi na ntachi anya maọbụ nwebe ekwulu na anya ukwu ebe nwanne ị na-akalịsị mbọsị Chukwu kele mmadụ ka o kele ife onye ya bụ mbọsị Chukwu kele akụ oyibo ka o kụnyere ya mmiri o wee ligo n'elu mmiri ụgbana ji sarụ ugo ji wee saa ụkwụ ọbara ugo n'ife ụmụnne m ogini na-esokwu ọ bụ gịnị sele ọgụ na mgba ọkịka na-esokwu agụleli n'ụmụle ọkịka na-esokwu ọ bụ gịnị sele ọgụ na mgba ọkịka na-esokwu ndị dibi na ndị Chukwu babanyere onwebe ọgịnị sele ọgụ na mgba ọkịka na-esokwu ọkịka ya bụ anya ukwu nnenu ọkịka na-esokwu ọkịka ya butela ọgwọluwe ọkịka na-esokwu ọkịka ya bụ anya ukwu na-egburu ọkịka na-esokwu ọkịka bụ njọnụ ọkịka na-esokwu ibe onye mụ na bụ nne n'ụwa nne akala ya ọ bụ maka ile ọkịka ndị keke na-afe efe na-azọ n'ọkịka ahụ ndị ọkada na-azọkwu ọkịka nụ ndị taxi drivers na-azọkwu n'ọkịka ndị ọrụ oyibo na-azọ n'ọkịka nụ ndị ọrụ aka n'elu ụwa na-azọkwu n'ọkịka ndị na-agba bọọlụ ha na-azọ ọkịka onye ya aka ihe ana m ekwuzi maka ndị na-ebi egwu n'ime anyị yo ọkịka dị ozugbo okenye ndị na-eme ife onyonyo ife egwuregwu ebe ahụ ka ọkịka nọrọ n'ọrụ ọkịka bụ bọnechi kwelu nwanzelu na-egwu obere egwu Chukwu nyere mụ ọgwa nne ka ndị mmadụ na-azọ ị na-azọ ọkịka ọ bụ Chukwu na-enye onye onye dịka obodo ibe enwe na ntachi anya ịnụgo ekwe mmadụ nkọtụma ojezi ewe kpụkpa ndị mmadụ aghala enyezie nya polisi ojele mmadụ ele ka njụwa ọkịka bụ anya ụfụ onye bọọlụ ebe onye na-enu ụwa ọkwọ nnasị na ọbụzi ọga agara bụzizi wee gwọba n'otu na ajụọ ka njụwa ọkịka na-egbu mmadụ ọkịka bụ onweluwelu chimekwu na ọkịka bụ ọ bụ gịnị ise na ọdụ na mma ọkịka na-esokwu
ọ bụ gịnị sele ọgụ na mgba ọkịka na-ese okwu ọ bụ gịnị ka anyị na-atọ ibe nwe ọkịka na-ese okwu obodo gịnị ka anyị na-atọ ọkịka na-ese okwu ịbatazie n'ezinụlọ na ụmụnna niile ịbatazie n'obodo chanụ ọkịka na-ese okwu ọdịka ka onye ọbụla na-atọsịnụ ọkịka na-ese okwu n'ozo n'ọbụ Chukwu na-enye ọkịka ọkịka na-ese okwu aga m eje n'ugwu n'egwu m ka nje lote ndị egwu anyị ọkịka jiri uwe Ali Nwachukwu ma na abụọ ọkịka dị n'egwu yọna Captain Mudiba kata kana ọkịka dị n'egwu ya ọna ife enyi nwe ife abụchi ọkịka dị n'egwu ya ọna 77 Enugu ọkịka dị n'egwu ya ọna 11 Nwamba ọkịka dị n'egwu ya ọna Brother Mike Ọmala onye jidere egwu ka lalụchi ka ọmala ọkịka dị n'egwu lalụ ya nụ Evangelist Obi Igwe ọkịka dị n'egwu lalụ ya nụ show promoter n'Igbo ọkịka dị n'egwu ya ọna Edi Obinna n'Imo ọkịka bụrụ ya n'uwe ogologo ọgbọ ọkịka bụrụ ya na ọkịka nọ ime ndị njọ Sunday Nwakalite Oliver Digokwe ọkịka dị n'egwu ya ọna Chief Officer Stephen Nwosadebe ọkịka dị n'egwu kedu maka n'eze gị mụ Peter mụọbụ ụgbọrọ ọzọemena nsogbu anabago ọkịka bụ yọna ọzọemena ananụ akụ nwata ya mere ozọemena tikata egwu ruo ọ bụ eji akọ si na na-agharịba asụ n'egwu na-egbu mmadụ ọzọemena nwasogbe ga-emesịa manya mere ọrụ na abọ n'ụtọ ọzọemena sugbe jikwụọ ọnwụ wee gbukwele zakọ ibugo osisi ejibe ezumezu ya na ọ bụ gịnị eju na mkpụrụ ọbụlụ mkpolikpo yi eju na mkpụrụ ọbụlụ mkpoliko ya wee naba ọ bụ gịnị selọgụ na mmanụ ọkịka na-ese okwu ọ bụ gịnị selọgụ na mmanụ ọkịka na-ese okwu ọ bụ gịnị butela ọnwụ eluigwe ọkịka na-ese okwu ọ bụ gịnị ya ọkịka na-ese okwu gịnị butela ekwolo na anya ụkwụnụ ọkịka na-ese okwu ọ bụ gịnị selọgụ na mgba ọkịka na-ese okwu ịgba ụmụnne m ayọ m eje nne n'ụwa nyefere ya ka m bụla afọ m banye afọnụ maka gịnị onye gbọtala bịa jela bịele ka njezudu ụmụnne m ndị Chukwu nyere ọkịka mme n'ụwa makalịsịa mmadụ memerụ ọbibere ya o nwere ihe ndị Igbo ya emefe emenụ Malaysia ka m na-ana nruo Malaysia ka m banye mekwala lọmpọ na Malaysia ka ndị zute ndị Chukwu nyere ọkịka Chief Valentine Kelechi Onwebunam
Ezo Mogo, Chairman of Kepong na Malaysia. Aka na-enye ụmụ Afrịka akwụkwọ na Malaysia. Na Nyanwe, New World African Restaurant na Malay. Chifu Valentine Kelechi Onwebunam Ezo Mogo Oke Mmanwụ. Chairman of the Pongo na Malaysia. Aka na-enye ụmụ Afrịka akwụkwọ. Nwa m na mma m n'iyele m akwụkwọ obodo oyibo. Ka m bịaba Malaysia wetelu ụmụ Igbo egwuo na Kuala Lumpur na Malaysia. Ọ bụ gị nwe New World African Restaurant na Malaysia. Nwa m Valentine Kelechi Onwebunam. Kadibule kene Chief Jidofo Elinyi Umulungwe n'Enugu Steeti ka o si eje. Ifunye ga-abụ nwata na Malaysia. Odegwu na-enyelu ndị ogbenye aka n'ụwa niile. Oke mmanwụ bịa nyere m ụmụ ogbenye aka ka m bụrụ ọgaranya. Ekene n'ime ndụ ọhịa ma o Chifu Jidofo Ezinwelinyi Umulungwe n'Enugu Steeti ka o si eje. Ife onye ga-abụ nwa na Malaysia. Odegwu na-enyelu ụmụ ogbenye aka. Nne n'ụwa gburugburu ekene. Nwa m bịa nyere m ụmụ ogbenye aka. Odegwu gịnị sele ọdụ na mma. Ọkịka na-ese okwu. Ọ bụ gịnị sele ọdụ na mma. Ọkịka na-ese okwu. Ọ bụ gịnị wetara onwelu elu. Ọkịka na-ese okwu. Ọ bụ gịnị sele ọdụ na mma. Ọkịka na-ese okwu.